Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe m si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha Asịrị FM. Aka m abụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị si na obodo Nnewi nke nọ na steeti Anambra wee nweta, dịka ndị ọrụ nchekwa udo ga-achịwa kpọrọ otu nwoke onye kọwara onwe ya dịka chairman, amaghị m ọ dịka ọ bụ onye isi ndị ikorobịa ya bụ obodo bụ nke ama dịka PG, maka na o nwegbuola ihe onyonyo ọzọ nke anyị hụrụ ebe ọ na-ebupụtacha ọgwụ dị iche iche, mgbe otu onye na-eti si lekwa onye isi ha, olekwa chairman ha, onye na-atụ ndị ọzọ aka, na-atụ ndị oke ite ọzọ aka, lekwa ọgwụ nke o nwere n'ụlọ. Mana ihe onyonyo a anyị ga-ekiri ugbu a bụ ebe a nọ wee gbaa ya bụ nwoke ajụjụ ọnụ, wee jụọ ya sị ya kedu ịbụ dibịa, ọ sị na ya bụghị dibịa, asị ya kedu ihe ọ na-arụ o ji wee nwee ọgwụ a niile na ụlọ ya. O wee na-atụ ya bụ ọgwụ aka n'otu n'otu, ọ sị na nke a na ya na-azụ ahịa ala, na ya na-azụta ala ma na-ere, na nke a bụ nke ya gwọrọ, nke na-egbochiri ya ala ọbụla ya zụrụ okwu n'ụka ịdapụta na ya bụ ala, na ala ọbụla ya zụrụ ya bịa gbachie ya bụ ala n'elu ya bụ ọgwụ. Wee sị na nke ọzọ na-ewetara ya ndị na-azụ ya ahịa, na nke ọzọ na-emere ya nke a, na nke ọzọ na-emere ya nke ọzọ. Wee gosikwanụ ụfọdụ ọkpọsị bụ nke ọ sị na ọ bụ chi ya na ndị ụwa ya na ihe dị iche iche. Ogologo okwu adị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma nụrụ ihe dị iche iche nke ya bụ nwoke gụrụ, bụ nke ọgwụ ahụ niile nke nwetara na be ya na-arụrụ ya. Ya mere asịla na Solex si, kama lere onyonyo ya. Ma tupu anyị anya na ya bụ ihe onyonyo, nwanne m nwoke, nwanne m nwaanyị, biko wetụkwara m obere ndidi nwantịntị oge ka m chetakwara gị maka ọmarịcha akwụkwọ a nke m depụtara, bụ akwụkwọ mkpọrọ Uchenna. Akwụkwọ a bụ akwụkwọ na-akọ akụkọ maka nwata nwa mgbenyi onye na-enweghị nne ma onweghị nna, mana o mechara si n'ụkọ bilie ebe ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye. Edekwara m ya bụ akwụkwọ n'asụsụ abụọ, bụ na peji ọbụla ịsapere na ya ị ga-ahụ ebe ndere ya n'asụsụ Igbo ma hụkwanụ ebe ndere ya n'asụsụ Bekee, nke bụ na nwa gị gụwa ya n'asụsụ Igbo onwe ihe ọ na-aghọtaghị, ole anya ebe ndere ya n'asụsụ Bekee ọ ma ghọta ya. Ụzọ ihe abụọ ya bụ akwụkwọ ga-akụzikwara n'ụmụaka gị bụ: nke mbụ, ịmụta otu esi agụ asụsụ Igbo; nke abụọ wee bụrụ ịma uru ọ bara ige ntị ndụmọdụ ndị okenye. Olekwana ihe ị na-eche tupu ịzụọrọ ụmụ gị ya bụ ọmarịcha akwụkwọ? Ọ bụrụ na ị chọrọ ịzụ akwụkwọ a ma ị bi n'obodo Naijiria, ya bụ akwụkwọ apụtala, ọ dịzi n'Enugu ugbu a. Ọ bụrụ na ị bi n'Enugu, ị kpọtụrụ Injinia Checks n'akara ekwentị a ị na-ahụ ebe a ka gị na ya hazie ka ị ga-esi ewere nke gị n'Enugu. Ma ọ bụrụkwa na ị bi na steeti Enugu, na mpaghara ọbụla nke ibi n'obodo Naijiria, ọ ga-ezitenwu ya ebe ahụ. Naanị ihe ị ga-eme bụ kpọtụrụ ya bụ Injinia Checks n'akara ekwentị a ka ị nweta ya bụ akwụkwọ. Ịkwụnye ha, nara ya ụgwọ, unu akpa ma hazie ka ọ ga-esi ezitere gị ya bụ akwụkwọ. Ọ bụrụ na ị chọrọ ịzụ ya bụ akwụkwọ, ọ dị available on Amazon. Lee anya na ngalaba okwu ihe onyonyo a, aga m etinye Amazon link ebe ị ga-anọ wee zụọ ya bụ akwụkwọ. Ịpụkwa na Amazon, ị ga-enweta ya n'ụzọ abụọ. Enwere ya na ebook bụ soft copy, nke ọ ga-abụ ịzụọ ọbata n'ekwentị nwa gị ma ọkwa na ekwentị gị ma ọ bụ tablet ahụ iji akụziri nwa gị akwụkwọ. Nwekwana ya na hard copy nke ama dịka paperback, nke ọ ga-abụ ịzụọ, itinye adreesị ebe ibi, ewetara gị ebe ahụ ibi. Ma otu nkwa m na-ekwe gị bụ na akwụkwọ a bụ akwụkwọ ga-abụ ụmụaka gị gụchaa, ha bụ ihe ga na-enye gị nsogbu wee na-asị gị daadị ma ọmị, Solex o deela akwụkwọ ọzọ. Ọ dị mma, ngwanụ ka anyị nye anya na ya bụ ihe onyonyo nke anyị ji maka ya wee bịa taa. Ana m emere dibia. Abụrụ m dibia, ana m emere dibia. Amara gazi dibia. Mba. Ị nwezi ọgwụ niile. Eji nyocha onwe m. Ndị akọwa, na-emeju aka. Kerewa na-alụ, kijili na arụ, kijili arụ bụ anụ ọbụla ngolu. Ngolu na ana, isi okwu nke a pụtara na ana.
kpuchie ya n'okwu ka ya pụtara ọnụ ya maka ego mana n'iyi ọsọsọ anọ ka ọ na-alụlụ gị sọsọ okwu ka na-akọ n'alụ bụ oke ya bụ ọnụ na na 15 dị n'enwe anaka nkwụ ka nkụ ọ na-alụrụ gị maka okwu ka anọ ọ na-alụrụ gị njide mmadụ mba ọ na-alụrụ gị mgbu mmadụ mba okwu ka anọ na ọhụ mmadụ awa mba onye na-azọrọ gị anaghị mara azụ o nwere akịrị zọrọ ma na izizi o nwere sọsọ nke taata nke nya bụ nke azụ ebido zọwalụ m esisi n'ime ebe a imetara ọgwụ a emetara m ọgwụ a otu ụgwọ olugonu 3 years so na ekoro ọzọ ọlụga na-enwe emeti oredi ekere zọrọ m ana ama ịma na na-abụ okwu n'ụka ka ọ bụ tụ mụnwa je metie na abụọ okwu n'ụka ebe nke ọzọ na-alụ etinye nri nke a bụ awele awele okwu bụ abịa ọ na-ebute gị ọ na-ebutere m ọrụ na dịka ọnwa eligan bịakwute m golu n'aka m na-etele gị mmadụ ebutere m mmadụ okwu na onye ahụ ejiri ego ma erute ya mba na o erutela ịma na a na-azọ ọrụ azụ onye ji ego ya abịa na ya bịa tomi echili ga na-adị mma ọ bịachomi imi mesị ala so na ọgwụ gị erute ndị mmadụ nwere nke ọzọ nke a bụ chukwu oke m lawachiri mba agụ nke ọzọ nke a bụ ogbu ka akpa ịza ihe ọ na-alụ okwu n'ụka ọ na-ekwu nya ihe ọbụla gbasara okwu n'ụka ọ na-alụkwala ihe ihe ọbụla nchọrọ ikpe maọbụ ikpe awele ihe ọbụla nchọrọ ikpe nri gbuse mme ọlụ ọrụ ya onye mere gị onye mere m ọbụ a bụ nwa mma a na-akpọ Richard otu ogbe tukwu n'akarị nne nne mgbe nna ya moto ka m gụtara ọgwụ a mgbe nna ya moto gụtara ọgwụ a otu waka wee kwuru na gị na moto mba okwuru alụmọrụ moto rinne alụmọrụ moto rinne nke ọzọ nke a bụ ike nga m nke ọzọ nke a bụ nna m kwụsị nna gị nke ọzọ nke a bụ ndị ikwu nne m bụ ịsa ịsaba abịa erikwu nne gị dị mmụọ ọba mmụọ oche mmụọ oche ehe ọkwa ikirichala ya bụ ihe onyonyo dịka m hụchara ihe onyonyo a ebe m nọ wee hụ ya wee gbadaa na ngalaba okwu wee hụ ebe ụfọdụ ndị mmadụ na-edenye uche ha dịka ya bụ ihe onyonyo butere nkwumuche onye dị iche iche ụfọdụ ndị mmadụ si na ọ dị mma si buru ya bụ nwoke ma bukoro ọgwụ ya niile na ọ bụrụ na ọgwụ ya ahụ na-arụ ọrụ dịka o si wee kwuo na si ọgwụ ya bịa gbapụtazie ya n'ụlọ mkpọrọ dịka a ga-etinyekwa ya ebe etinyere ọtụtụ ndị dibịa ndị ọzọ ndị ejidere ejide ma ụfọdụ ndị mmadụ na-asịkwanụ na nke a ezizi ezi ụfọdụ si ma kedu nke bụ na ihe niile ya bụ nwoke gụrụ ebe ahụ na onweghị nke eji emegide mmadụ na ọ bụ ihe o ji enyere onwe ya aka na ọ bụ ihe o ji enyere azụmahịa ya aka ka ọ wee na-aga na o jighị ya emegide mmadụ ebe ụfọdụ ndị ọzọ na-ajụkwanụ sị ọ bụrụ na ọ bụ otu ahụ nke ahụ nọkwanụ n'ite ma ọ bụghị oke ite nwa a na-ekwu okwu ya ọ dị mma na-etufughị oge ihe onyinye ọzọ ngachọkwa ka anyị anya na ya bụ nke anyị si na obodo Oraifite wee nweta bụ ebe ndị obodo wakporo ụlọ otu onye dibịa bụ onye na-agwọ ọtụtụ ọgwụ dị iche iche dịka ha wakporo ya bụ ụlọ nwa dibịa ụdị ọgwụ ha nwetara ebe ahụ bụ nke ọnụ mmadụ agaghị akọchanwu ma imirikiti n'ime ya bụ ọgwụ nke enwetakwara n'ebe ahụ na-edenyechara aha mmadụ n'elu ya bụ nke ụfọdụ n'ime ndị n'ebe ahụ na-akọwa na ndị ahụ niile edenyere aha ha n'elu ọgwụ ebe ahụ bụ ọgwụ a chọrọ iji wee gbu ha egbu ụfọdụ ndị mmadụ ndị nọkwa n'ebe ahụ dịka anyị si wee na-anụ na ya bụ ihe onyonyo si na ụfọdụ n'ime ndị ha na-ahụ aha ha ebe ahụ ndị ha ma nke ọma anwụọla ogologo kwa dị mmanụ ka mgbede ya mere nọrọkwa ala n'oche gị ahụ ka anyị anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa na Oraifite nke dị na steeti Anambra ka m pụtakwanụ
Lord of Jesus. They want to have an joy. They want joy. Have a man who patrol. They want. If patrol. Watch ya. The evil. The evil. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmarala n'etu anyị si eme ya deere ebumnuche gị etu isi wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebere anyị esonye, ekelekwa m gị wee na-asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwa tụsawara m ihe onyonyo na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu. Are you looking for an interesting children's storybook? Uchenna is the perfect read. Dive into a world of mystery, adventure, and unforgettable characters. This book is so nice that you won't want to put it down. Uchenna, as written by Chibo Gomeje, offers a unique blend of what readers are calling unpardonable and brilliantly crafted. It is now selling on Amazon. Buy for your kids and watch them ask for more from the author.